Ọhaneze na-ege anyị ntị, ekele munu. A sị na ihe na-adị abụọ mana ofu ga-akarị ibe ya. Ị pụtara n'ụtụtụ taa abụghị na ọ bụ ike gị, ọ bụghịkwanụ na ọ bụ amamihe gị, ọ bụghị na ịbụ onye oke ekpere, mana otu ọbụla o ji dị dịka o metụrụ m n'obi n'ụbọchị taa, achọrọ m ka anyị nara atụgodo obere ike n'aka onye nwe anyị. Nke bụ eziokwu bụ ihe anyị nọ n'ime ya bụ oge amara. Ma ọ bụghị amara Chineke, onweghị ebe anyị ga-anọ taa. Ọ ka bụkwa n'isi mbido telivishọn ka anyị si ewetara unu ya bụ oge amara. Mana ọ ga-abụ uru ma ọ bụrụ na anyị ga-enwe ike nara atụ obere ike n'ebe Chineke nọ. Maka isiokwu taa ọ dị ya n'aka. Enwere ike ya bụrụ na ọ dị ihe anọ m n'isi nọ gị n'isi, wepụtụ ya ka anyị nara ya bụ ike tupu anyị na-aga n'ihu. Nke bụ eziokwu bụ na Obinigwe onye naanị ya bụ chi anyị ekelela gị dịka isiokwu anyị jiri dị taa. Ma ọ bụghị onweghị ihe anyị ga-ekwute n'ime ya. Ka nchọ ọbụla nke ga-anọ gị Jehova ka ọ mụta ihe, nchọ ọbụla nke ga-anụ olu m ka ọ ghọta ya. Ọ bụrụ na emechaa n'ikpeazụ, anyị ga-eburu ekele eme gịnị bugara gị, n'ihi na ọpụpụ anyị taa ga-abụ ụwa ọma, mbata anyị ga-abụ ụwa ọma, n'aha Jizọs, amen. Mechiekwa onwe m eze, nchigburu onwe m mbụ. O dokwara m anya na gị ma na onwe gị na ịghọtara ya gịnị nke ọma. Ma ọ bụghị amara, ọ dịghị ihe ọbụla anyị nwere ike ime. Ọ bụ amara na-edu anyị ndụ. Amara na-edu anyị ndụ. Ngwa soro anyị gaa na soshal midia anyị ugbu a, www.isimbido.tv. Ị ga-enweta anyị. Gaa na Facebook nkunu na-akpọ ihu akwụ, ị ga-enweta isi mbido. Ọ na Twitter chọchọchọ nwa nọ na-agba ama, ị ga-enweta isi mbido. Instagram ndị ọ dị ọsịsọ, ị ga-enweta isi mbido. Isiokwu anyị kpọ n'ọnụ taa bụ decide what you want. Decide what you want. Inwe mkpebi ihe chọrọ. Inwe mkpebi ihe chọrọ. Ama m ụdị mkpebi ị nwere n'elu ụwa a. Ama m ụdị ihe na-achọ. Ma o nwere ụfọdụ ihe m nwere ebe a ka m mee gịnị ka m gụrata ya n'olu ndị iti, m ga-akọwakwa ya n'asụsụ anyị. Don't live someone else's dream. Don't live based on someone else's dream. Ebila ndụ gị n'elu nchọpụta nke onye ọzọ maọbụ ebumnobi onye ọzọ nwere maọbụ ihe onye ọzọ megoro. Ebila ndụ gị n'elu ya. Atọla ntọala ndụ gị n'elu ya. Maka ịtọọ ntọala ndụ gị n'elu ihe ahụ, ebe ahụ ihe ahụ kwụsịrị, ebe ahụ ka gị ma n'onwe gị ga-eme gịnị ga-akwụsịkwa. Ị ga-agafe ya. Bụrụ onye nchọpụta nke gị. Mgbe ọ ga-abụkwa n'akpọ aha ndị mmadụ asị ọ bụ onye dị otu a chọpụtara ya. Dịka esi akpọcha aha ndị ọzọ ụbọchị taa anyị maara. N'ihi na gịnị? Na ha chọpụtara, kwenye n'eziokwu, kpebie ụdị ihe ndụ ha mere gịnị chọrọ. Ha bụrụla ihe ịma atụ taa. Nwee mkpebi ihe ị chọrọ ịbụ na ndụ a. Mgbe ọ ga-abụkwanụ ka ị bụrụ ihe ịma atụ dịka ndị ọzọ bụ ihe ịma atụ. N'ihi ha mere gịnị? Ha nwere mkpebi ụdị ihe ha chọrọ na ndụ. Ụdị mmadụ ahụ ịchọkwa ị ga-abụ ya. Hapụkwa dịka isi ele. Ihe mere o ji na-agbagoju gị anya bụ mbụ ka m gwa gị eziokwu. Ọ bụrụ ndị iti ha sị, clarify your vision of ideal life. Clarify your vision of ideal life. Mee ka ịghọta ụdị ndụ ị chọrọ ibi bụ ihe nlekwasị anya gị. Mee ka ịghọta ụdị ndụ ị chọrọ ibi. Mgbe ọ bụla ị mere ya, ịghọtaghala ụdị ndụ ị chọrọ ibi, o nweghị ihe ga-eme gị ga-enwe njehie. O nweghị ihe ga-eme gị ga-ahapụ inwere ihe nhọrọ. Ọ dịghị ihe ọzọ. Ma otu ọ bụla o jila dị, ka anyị gaa yọrịtụ ya bụ egwu. Ọ bụrụ na anyị gbarịta ya bụ egwu, anyị ga-alaghachi azụ. Anyị laghachi azụ, anyị atụọ mma nke fọrọ afọ. Agakwala ebe